ndewonu ụmụnne m ndị ọma na-ege ntị ndewonu unu ụfụ na anyị na-afụgo na anyị awụchigola wụrụ anyị ka anyị si awụchi o kwesịrị ekwesị bụrụ ihe ziri ezi ụmụnne anyị ndị Katọlik si na o kwesịrị ekwesị ma bụrụ ihe ziri ezi na anyị ga-enye onye nwe anyị ekele oge niile ma na ebe niile otu aka o si wee dịkwa na o kwesịrị ekwesị na bụ ụlọ ọrụ Isibido TV kwesịrị ekwesị ị na-eme ka unu nwa bụ onye nwa na-ege ntị obi aṅụrị oge niile makwa ebe mgbe niile ulegoro anya na-ahụ na nwoke na ife na-eme na akwado m ọfụma ọkadịgị na-eme dobo salesa ka mbụ n'ezie mmanya n'akụkụ ị ga-afụ nwa ada dị mma ada dị ọra mma ọgịnị ka na-ekwuza gị zan ụmụ nwaanyị prayer point ụmụ nwoke elegbukwa egbu ewu ọgịnị ka nwaanyị na-emecha ya too fine na-eze okwu ka anụ ọhaneze ndewonu ka unu mekwa n'ụbọchị taa anyị ahụchielekwa ka nwanne m nwoke si kwu aha m bụ Ada dị ọra mma Ifeọma a sị m ka Chineke nye anyị niile Ifeọma n'ụbọchị taa ise ọ dị mma ọ na-afụ na ọya Ifeọma enwekwa onye chọrọ Ifeọma na-aba ekpere n'ahụ ya na ebe a ka ihe ọma si abịa ị na-afụ ka o si aga ọ wụ n'ụlọ ọrụ Isibido TV ka anyị nọ ugbu a kpọmkwem wetara ọmụrịcha ihe ọma nke anyị ji maka ya were bịa ọ na-afụgo ka o si aga na agwara gị na mbụ na ebe a ka ihe ọma si eme ebe a ka ihe omume si abịa ebe a ka na-ewepụta egwu nke na-eme a na-agbapụ ajịja na ahụ gịnị na-eme dịka anyị si bụrụ na mbụ n'ụbọchị nketa anyị awụọla dịka egbi m anyị ekwusiela ike echefula na ọkara bụkwa olu m onye nke ma ma ọfụma Daniel Ejekwu onye jide prọfetik were mara onye mma nke na-ekwu eziokwu maka na eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ ya mere m ji pụta n'ụbọchị nke taa wee nyere akpa eziokwu ọ bụrụ na ile anya n'ime mmụọ ị ga-afụ na enwere akpa m ka wee bịa akpa nke eziokwu nke ji ekwukwa eziokwu dịka Ada nne dị ọra mma ji bụrụkwa Ifeọma ọ sị na ịchọghị ihe ọma bịa n'ahụ ya Ada dị ọra mma Ada dị ọra mma ya mana ọ dị ọra niile mma Chineke na nwa ma nwa na afọ ndị kọsị ya bụ ife dị ọra aga nke ọma ugbu anyị nọ n'ụlọ ọrụ Isibido TV kpọmkwem ebe a ka o si eme ebe a ka o si aga anyị chọrọ ka anyị lee unu wee nọkarị n'ụbọchị nke taa ma gụnụ ihe anyị kwụ maka ya were bịa gụnụ ya bụ ozi nke aha anyị ji maka ya wee bịa maọbụ okwu ọma anyị ji maka ya wee bịa dịka nje were onye ama nke na-ekwu eziokwu ọ bụ gịnị bụ isi afụrụ kwaba okpu tupu anyị aga n'iru ịtọghapụ ya bụ ama na ozugbo m kwuru isi afụrụ kwaba okpu na enwere obi gị gbara onye ọjọọ enwere obi gị gbara gịnị bụ isi ahụrụ kwaba okpu enwere okwu dị mkpa anyị na nwanne m nwaanyị iji maka ya were bịa mana tupu anyị aga n'iru achọrọ m ka m gwapụrụ ya bụ ndị ọma na-ege ntị ọfọ ndụ ogologo ndụ na-arụ isi ike Igbo ndị ọma na-ege ntị dịka si wee bụrụ onye mma na-ekwu eziokwu ana m asị na ọ ga-adịrị unu na mma unu ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ ihe ọma ga-abụ nke unu ngo onye ọbụla ga-eko n'ụbọchị nke taa bụ nke ọma ọ ga-akwa nakwala unu gbo n'aka nri unu ga-egbute unu egbu aka ekpe unu ga-egbute dịka o si bụrụ Ada dị ọra mma wuo Ifeọma unu ga-enwe Ifeọma na ezinụlọ unu ebe ọ bụrụ na azụ ahịa unu ga-enwe Ifeọma ebe unu na-arụ ọrụ unu ga-enwe Ifeọma otu aka ọ ga-esi adị otu aka o kwesịrị na-aga asị m na ndụ mmiri ndụ azụ mmiri a tara mana azụ emene gịnị azụ anwụna oke gị bụ oke amara ama ataka akpa nwa dibịa biko ahụ n'ọnụ oke gịnị n'ọkụ otu aka o si adị ndị ọma na-ege ntị okwu anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ ọ bụ gịnị mere ụfọdụ di na nwunye ji ezobere onwe ha ihe na-ezobe ihe nọrụ di na nwunye na ife onye nke ọ na-ezobe onwe ya ọ chọọ ka di ya mara ka o si aga ya bụ okwu anyị ji maka ya were bịa gịnị mere ọ bụ gịnị kpatara ihe dị otu a si aga na ya bụ ezinụlọ ịmana akwụkwọ nsọ si 1 + 1 = 1 na ọ na-abụzikpe nwaanyị ya amasị ma ọtụ ọtịrị anyị ji wee sị na anyị ga-abịa n'ụbọchị nke taa ka anyị rụtụ ya bụ okwu ọnụ ihe a bụ ihe na-eme na ya bụ obodo anyị Naijiria makwa n'ala Igbo anyị ihe a na-aga ọtụtụ ezinụlọ ọ na-ebutekwa esemokwu na ezinụlọ ya bụ okwu a ka anyị ji wee bịa onye ọma na-ege ntị tupu anyị aga n'iru ka anyị rụtụsi okwu aka Ada nne dị ọra mma aga m asị ka anyị ga-akụpụrụ ha obere egwu ha yọrọ ya imekwa gosi aga enwere nke a na-akpọzi let me see you anyị kụpụrụ ha egwu nke ọbụla ha chọrọ anyị ga-akụpụrụ ha ọ bụ na ha gbarịsịa ya bụ egwu ahụ ọ bụ na anyị chigatazizi azụ anyị arụtụsi ya bụ okwu ndị ahụ aka prọfet anyị ga-agwakwa ha anyị agakwa ebe ọbụla anyị na-abịa anyị gbachakwa egwu
anyị ebile ka egbi m dịkwana ntị enwe ebe anyị na-aga anyị egbu igo ka egbi m gị onye na-ege ntị ikpa gịnị ka egbi m ọ bụ na anyị kụpụrụ gị obere egwu a ịgbacha ya yọrịcha ya ka ajịcha ma gịnị gbapụ gị n'ahụ ajịcha gbapụ gị n'ahụ anyị chighata azụ ya bụ okwu nke anyị ji maka ya anyị etinye ọnụ agakwala ebe ọbụla onye nwanne Anyị na-abịa. anyị na-abịa ndewo ọha na eze o jikwa aka unu like ịgwa akpọrọ unu taa ihe m na-agwa unu unu na-enwe okwe PVC nke ndị oyibo kpọ permanent voters card biko ọ dị mkpa ka ị gaa ebe ọbụla ị nọ INEC ọfisi dịkwa gị nso ka ị gaa ebe anwa ka ị werekwa nke gị maka na oge ịtụtụ akwụkwọ ga-elu ka ị nwekwa ike binye aka n'ebe gị na onwe gị chọ ibinye aka ebe obi gị dịkwa ka ibinye aka ebinyekwa aka ebe obi gị anọkwa ebinyekwa aka maka na enyi gị nwaanyị ma enyi gị nwoke binye aka n'ebe anwa maka ihe ọwụna na-emeni anyị nwekwa ike gbanye nwee onye anyị chọkọchi nwaanyị onye ịchọkọchi onye bụkwa n'obi ịgakwa tere ya akwụkwọ n'otu otu aka ahụ ụnụ anụghị ihe nwa ada dị mma kwuru ya ọ sị gị na ebe ahụ onye nke ahụ ịfụrụ n'anya ị chọrọ ka tụnyekwere onye ahụ ịma na ya bụ okwu ahụ ị na-ekwu ugbu a e nwere ndị ọ na-abụ oge mgbe ahụ ruo ekwuru maka enyere ha 5 naira maọbụ 10 naira ha chọbụrụ ịtụnyere mana enye ha 10 naira 5 naira ha eji etụnyere ebi ọ dịrọ mma na onye nwanne gee ntị ọ dịrọ mma nke ukwuu ọ dị oke mkpa na ya bụ ihe a na-ekwu kemgbe PVC ọ ya bụ ikikere ị nwere ị ga-eji mee gịnị ganye aka na akwụkwọ mana nna ịmakwa na PVC anwa a na-ekwukwa maka ya wụ our human rights ọ bụ isiokwu iti aka n'ebe ọzọ ya wụ ilegokwa nke gị irelele ya nụnụ maka na a sị na onye isi ahụ n'ụdara ọ zụtara n'ọkpa onye ga n'inye n'ihe ọzọ na enweghị ga-enye ire ya wụ ireli ya ịma na ọ wụzikwerukwe mma ahụ na-etigbe ndị na-achịtakwa ọfụma ndị na-emekwe mana ichefu na ya bụ oge mgbe ahụ na irere ya ka o ji wedere mkpa na gị bụ onye na-ege ntị ka baa arụ chọwa ezinụlọ gị kpọkọta ha chebenụ ebe a na-eme ya bụ ihe nke ahụ nata ya bụ ihe ha kpọrọ gịnị PVC maka na enwere ndị ụfọdụ ndị ha bụ n'obi na onye a ka ha chọrọ ka ọ chịa mana bifo onye ga-enwetakwa dị PVC ga-agwa na ahọ 80 ka onye a dịkwa ụmụaka ndị ka oyibo kpọrọ from 18 years ga-eso wee bịanye 70 wee bịanye aka 70 bụ na 80 agara m akwụkwọ agụrụ m akwụkwọ ebi m na akwụkwọ ụlọ akwụkwọ skuul streeti ahụ na ebe ahụ ka anyị bi ịgakwa akwụkwọ karịa mụ nwa anyị na-amụziri ana m amụrụ m akwụkwọ ndị mmadụ na-ege ntị ahụ ụlọ ọrụ isi bido TV atọ ọ takara m ndị were shi na ọkara m ahụ ọ dị ịtọ ụtọ na ihe ndị ịsụ ọ dị ịtọ ụtọ ọ dọkara ahụ kaba arụ nwanne nwoke nwanne nwaanyị ịchọwa ya bụ PVC ịma na ọ ya ga-eme gị onye ahụ ị chọrọ ka ọ chịa enweghị ike gịnị win ọ dị mkpa ya mere anyị esi ka anyị pụta wee gbuo na ya bụ ozi a gbasaa ya ndị ọyị gị nwoke maọbụ ndị ọyị gị nwaanyị ezinụlọ gị agbata obi gị kaba na-arụ n'otu aka ahụ kwa ka anyị na-agbakwa gị bụ onye na-ege ntị ịmara na ihe ubi na-eme n'ọba ka ọba na-emere obi ọ bụ na ije na soshal midia anyị ka ndị oyibo kpọrọ soshal midia anyị chanelụ ga-echọkwa anyị na @isimbido TV maọbụ Facebook Twitter YouTube Instagram gbasọ gbegberu jee chọwa anyị ebe ahụ iru ebe ahụ enwere ebe a na-akpọ like ya dị share maka ịma na share ahụ ihe ikwe mee share ahụ bụ na ọ ga-enye aka enwe ezinụlọ gị na-enwe obi aṅụrị maka na anyị ma na ebe ahụ ebe obi aṅụrị si abịa isi ayara ahụ ya bụ ozi enwere ike nwekwa obi aṅụrị ka o si aga ịghọta otu a ka o si adị nwanne m Kabaru mere anyị ihe dị otu ya bụ ihe ubi na-eme n'ọba ka ọba na-eme gịnị na-eme n'obi ugbu a anyị ga-agazi n'iru wee enwere okwu anyị kpụ n'ọnụ before anyị aga ezumike okwu ahụ anyị kpụ n'ọnụ ka anyị chọrọ ititi ya ọnụ ugbu a ọ bụ gịnị mere ya bụ di na nwunye ji ezobere onwe ha ihe n'ọlụlụ di na nwunye ebe akwụkwọ nsọ mere ka anyị mara na ha na-abụbụzi ofu mana ilezi anya ụfọdụ na-ezobezuru onwe ha ihe anyị na-ajụzụ ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ agụba adịghị nkọ ka ọ bụ isi nwa mgbe eke
adịrọ mma ada dị ọra mma nne dị ọra mma biko gịnị na-akpata ihe ndị dị otu a biko aha ma ị ga na-akpọtakwa ya ọfụma ịma na mụ nwawu ada ma ada o ma nne ọ ofu ihe ahụ were ewu kpie ọbụ were ọbụ kpie ewu ha nchawo ofu ihe ahụ ka ọwụ ndị be anyị ndewonu dịka nwanne m sikwa ekwu ọ nwekwa ekpu n'ọnụ bịa ihe mme di na nwunye na-ezobere onwe ha okwu ọ wụzi na ha nwezi ihe a na-akpọ 1+1 abụzi 2 akwụkwọ nsọ ofu na ofu bụzi ofu ihe echi kwu na ihe m chọpụtara ihe a ji emekwa na ọnụnụ di na nwunye ọ nwekwa igbukwa maka na ịhụnanya maka na ilu obodo ụwa anyị nọ na ilekwa anya ịma na ọtụtụ ndị mmadụ nwoke na nwaanyị ha nwekwa ike n'uwe onye nke a maka ihe ọ na-enweta n'aka onye ahụ ịhụnanya dị nke a gasị ka nnụbazi onye abi maka na nnụ ya na m ga na-eriju afọ agwa ma ngụ mma nwike na-eru maka ụfọdụ ndị mmadụ achọ ka onwe ihe a na-alụ achọ ka depend on nwoke na ọnụbazi onwe fa masị nwaanyị anwa nwekwa ike na-ezobe ọtụtụ ihe ọ chọkwa ikwu maka ọhụ dị nwoke n'anya ihe o ji nụwa ya wụ maka ego ụmụnne m na-anụ na ihe nne dị ọra mma kwuru ọ sị na ya bụ okwu anyị kpụ n'ọnụ anyị ka kpụkwa n'ọnụ ihe na-ebute ya bụ ọtụtụ maọbụ ụfọdụ ụmụ nwaanyị maọbụ ụfọdụ ụmụ nwoke ị na-ezobere nwunye ha ihe n'oge ha nọ na alụmdi na nwaanyị na ụfọdụ na-abụ ịhụnanya o nwere ike nke nwaanyị ahụ ha nke nwoke n'anya maọbụkwa nke nwoke afọ ha nke nwaanyị n'anya ya mere nji si na ọ bụ na ọkpa isi amaghị akpọ ka ọ bụ agụba adịghị nkọ ka ọ bụ isi nwa mgbe ka adịghị mma ya bụ eziokwu okwu okwu bụ eziokwu o nwere ike ọ bụrụ onye nke na-afụ ha maọbụ nwaanyị na-afụ ha di ya n'anya ụmụ ihe ndị emebi ihe ndị dịkasị aṅa ọ na-eme ọ na-ezobeziri ya di ya ka ọ ghara ịma ihe ọ na-eme mana ihe mere o ji wee nọ na ya bụ alụmdi na nwaanyị maka na e nwere ihe ọ na-erite na ụmụ nwaanyị sitere ike mana nne dị ọra mma ga-emenwu ihe dị otu ahụ oke ajụjụ ya dị ọkwịma chere ndị mmadụ dị iche iche ụmụ nwaanyị dịkwa n'iche iche ọgwụkwa ndị ọ bụ na ha techa ụla ha werekwa ihe a na-akpọ kọtes na-etekwe n'aka na-eche onye ga-akpọfa ka ebe ọ ga-abịa ka emekwa orimbo mana ọtụtụ ndị mmadụ ụmụ nwa agbọghọ na ọ nwekwa ndị ịhụkwa na-alụkwa ezigbo ọlụ a na-edipendi nwoke ka o nyere fa aka a na-emekwa nke ụwa so mụnwa isikwa ka nkwu nke mụnwa ihe emena Igbo ịma na ihe a na-akpọ ọnụ di na nwunye nwoke sọpọzụ ka ị na-enyekwa nwaanyị nne dị ọra ma chere agbala ụkwụ mkpu okirikiri ihe m jụrụ gị bụ ụfọdụ ndị ụmụ nwaanyị ndị a na-alụ nwoke a maka ihe nwoke ahụ nwere na ọ bụrụ na ha hụrụ ya n'anya ọ bụrụ gị nwa ihe n'otu ahụ ọhịa jụrụ gị ị na-agbagharị mmadụ teta ụlọ ụtụtụ jụọ gị na-eche ka nwoke ihe emume mbọsị nwoke anọzi okika m ga-eme ya bụ ihe ị na-ekowa bụ na ị ga-alụ nwoke maka ịhụnanya ị nwere n'ebe na ọ bụrụ maka ihe ị ga-erite ndị ọma na-ege ntị ụnụ anụgo n'ihe nne dị ọra mma kwuru na ya bụrụ ya nwa maka na ọ nwaanyị ka ọ bụ ka jụọ ya ajụjụ a maka a sị na a na-esi n'ụlọ mee gịnị mara mma were gịnị wee pụwa ama ụzọ sị ka m jukene ya nwa ụnụ anụgo ihe o kwuru ọ sị na ọ bụrụ maka ya nwa na ọ ya alụ di maka ihe ọ na-erite n'aka di ya na ọ ga-alụ di n'ịhụnanya ya bụ na ọ nweghị ihe ọ ga-ezobere di ya ezobere makwa na nnu di maka ihe m na-enweta n'aka ya anụwa di ọ bụzi na o nwezi mbọsị ọ ga-abụ na ọlụ ahụ adịghị ọzọ ego adịghị ọzọ ga-abụrụ ibu gaba ebe nna m nne m ọ ga-adị mma ịkaba arụ ịnụ onye ị hụrụ n'anya ego dịkwa mkpa n'ime ọnụnụ mana inwekwa ego dị mkpa mana ịhụnanya amaka ụnụ anụnụ ya ihe na-ebute ihe dịka nne dị ọra mma si wee kwuo na ihe na-ebute ihe ndị a bụ gịnị ịhụnanya na ọ bụ na nke nwaanyị afụrụ nwoke n'anya
ọ na-eso eme ya bụ nwoke nwaanyị ebido na-eme gịnị na-esobere di ya ọtụtụ ihe ya bụ ịfụnanya igbo onye na-ele anya ugbu a maọbụ onye na-ege ntị jidere anyị nke ahụ aka na ofu okwu atụpụtara n'ime ya bụ ịfụnanya ya ka ndị oyibo kpọrọ na ọ bụ na enwe lack of love n'ime ya bụ alụmdi na nwaanyị ọ ga-ebute ya bụ gịnị nwoke na-ezobe nwaanyị a na-eme gịnị na-ezobe ndị ọma na-ege ntị aga m asị gị ka ike nọsie ihe na nwekwebebe na akwabile bis akpọ akara na-eshi ịhụ na agabela nke mma Nkechi ya mata ya obisi akara ebido na-eshi ofu nwoke anaghị ebili nri nke nọ na-aba mba sị ya biko ị na-eweta nri ahụ tikwuo extra enyebekwa ya nri oribekwala eribe ọsọ etinye extra onye mma na-ege ntị nọsi ike ugbu a anyị ga-aga obere ezumike ọ bụ na anyị gacha ezumike a were bata anyị ga-etinyekwa ọnụ na ya bụ okwu anyị ka akpụ n'ọnụ ọ bụ na anyị bata anyị n'ụlọ ga-emezi ya ka o si dị mma biko nọsiri ya ike anyị na-abịa ndewo nnọọ ụmụnne m ugbu a anyị echigataghị azụ mi na nne dị ọra mma anya wuchiele dịka anyị si wee na-awụchi unu afụgo na ya bụ okwu anyị ji maka ya wee bịa tupu anyị aga ezumike agwara m unu na unu nọsi ike na ọ bụrụ na anyị bịaghachi azụ na anyị ga-emetụtakwa ya ka o si mgbe ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị na ya bụ emume nke anyị ji n'aka ọ bụ ugbu a ka ị na-agbanye ya bụ ihe nyonyo nke aha kpọrọ TV gị nwanne m nwoke nwanne m nwaanyị na ntị ka m tụpere gị azụ ka o si aga n'oge mbụ ka anyị akụpụrụ na ọmarịcha egwu oke na o ji wee gbapụ ajịrịja na-arụ ịrụfụkwara ka m na nne dọrọ mmasị wee gbaa ya ọ chọrọ ịgbaka dị ma na mụ ga-agbakọ ya n'egwu ahụ ụmụ nwaanyị na-agbakwa egwu ihe mere ụmụ nwaanyị ji agbaka ụmụ nwaanyị maka na ha nwere ebe a nwee ebe a ewepụ ebe a ịmara na ụmụ nwoke na-ete egwu ịbịa ebe a na ihe a na-eme dịka traditional marriage ebe nwaanyị na-agba egwu nwoke ama nwe dike ndị be anyị ndị nwaanyị amaghị agba egwu ọ ụmụ nwoke ha gwila dis ala eweri ya na-eweri ya ewepụ ihe na-abụ ala ihe na-abụ ma ihe ga-emeli nsogbu adị otu mbọsị mụ na gị anyị ga-abịa ebe a anyị ga-agba ya unu akpọ resọt ịnọganụ ga-amala na ụbọchị ahụ na mụọ bụ prọfetik enwere ka m si eweli ya bụ egwu ejikwa m ihe m ji bịa ngwanụ ndị udo dị ụbọchị nta anyị ga-achị n'Owere nchi dịka m si wee kwu na mbụ tupu nne dị ọra mma nara m okwu na anyị gbapụrụ n'obere egwu nke ọmarịcha egwu anyị kụpụrụ n'ọmarịcha egwu nke tọrọ ụtọ bụ ihe mere anyị ji wee nwee obi aṅụrị agakwa n'iru wee rụtụ ya bụ aka ihe nke a kpọrọ PVC anyị kwuru maka ya na ọ bụ na iwebeghị ya ka baa arụ gị na ndị ọyị gị na ezinụlọ gị chọbanụ ya na ọ dị ezigbote mkpa maka na ihe a bụ isi afọ ebe ọzọ dịka ịbịa na ihe ikwukwa gbasara dịse PVC ịmakwa na ọtụtụ ndị mmadụ ha ga-asị ama nwekwu ike gakwa ebe a je werekwa dị PVC maka na ha sị na even before ndị mmadụ ga-emekwa dị election ihe ọchịchị a amagwakwa onye na-amarago onye ga-achị maka ịma na ọwụ ihe a bụ ihe nke ndị oyibo kpọrọ mentality ka ha na-edi enwe na onye na-achị amarago onwe ya ọ bụrụ otu ahụ ka o si adị maka na ọ bụ na onye na-achị ma onwe ya ndị a na-akpọ ndị politishan na-abịa enye anyị enye ndị mmadụ ego maọbụ rice ha ga-enyezi na maka na onye na-achị amarago n'onwe ya onye mmadụ ege ntị ọ bụrụ na iso na ndị na-eche ya bụ dịka ihe ahụ ọ dịrị otu ahụ ka barụ weta ya bụ ihe a kpọrọ PVC ka ị were bụrụ onye ga-esonye na ndị ga-eme gịnị abịa aka n'akwụkwọ anyị gakwara n'iru wee mee gịnị wee tọpụ ya bụ okwu nke anyị ji n'aka ịmara asị na ezukọ ka a na-eri anụ udele atọtuo ngịga anyị gara ịtọtuo ngịga bụrụ nke nwanne m nwaanyị nne dị ọra mma gekpọrọ ọnụ gịnị bụ isiokwu ahụ anyị kwuru na mbụ gịnị mere ọtụtụ ụmụ nwaanyị maọbụ ụfọdụ ụmụ nwaanyị na maọbụ nwoke na alụmdi na nwunye ha na-ezobere onwe ha ihe ebe akwụkwọ nsọ si 1+1 equals to 1 and ọ sịkwa na ihe Chukwu mana bezie ọ na-emezi ka ọ bụzi 1+1 bụ equals to 2 ọ bụkwa na 1+1 ọ bụrụzie 12 nụ na iti 1 ebe a ị ga-eti 2 ebe ọ wụọla 12 ịmakwa na o nwekwa ọtụtụ ihe ọnụrụ di na nwunye dịkwa ụbọchị ụwa nke anyị nọ na ọ bụzi na ndị nọzi n'ime ọnụnụ a dịkwa egwu nwoke nwekwa ndị nke ya ụmụ nwaanyị nwekwa ndị nke ya ọ bụzie ihe ọgbaghara ọ ka mma ndị Igbo na party by party
ọ bụkwa na mma na okwu ihe m chọrọ ikwu na ohe ba m n'uche ịmakwa na ihe emekwa na ọ ga-abụ ihe a na-ezobekwa ihe ahụ maka na ịnekwa anya ọbụna ụmụ nwaanyị na-ekwuri nne okwa ụmụ nwoke na-ekwu nwaanyị ha agwa ha ihe ya zobe akpakwa nkata dịka nwunye ọnụnụ agawa ya kwure ya ọ ga-agwọ di m si m nka di m na-eme nka ọ dịghị ọkwa mma o wee mekwana di ya chekwekọ nwaanyị chekwe ọsị ngwa onye a ihe a ọ ga-eburukwa ya ọgwana ya mana ha makwa na ndị oyibo so no third party marriage mana nke a kwu di m si na ọ ga-egotere m nka di m si na ọ ga-egotere m ọwụzi nke ọzọ akụzi ihe nwu di ya gwụkwa ọwụzi ọbụzi kọmpụta dị ọra maka mgbadị gị kegbo isiokwu ịmakwa na ị na-ekwu ụmụ nwaanyị a sị na mgbe mbụ na nwoke lụsị ọgụ nwaanyị nwa akụkọ mana ugbu ọzọ ọ bụzi nwaanyị lụsịzi ọgụ nwoke nwezi akụkọ enwere ụmụ nwoke dị na-akụ asịrị kụkarịa nwoke Chinekele ha ji anụ ọda nkwụla dị ise ha ṅụkwa ha na nwa mbọ okwu apụwa n'ọnụ ọlafọ ịmakwa nwere ọtụtụ ụmụ nwoke bụ ihe nọ ha n'ọnụ na ọha n'ike ha na igbo mmadụ ịmakwa na a na-ekwukwa ọ bụzi na ndị onye kwudokwa na ebe a na-aṅụ mmanya ọba zuterekwa ya mmanya azụtere ya mmanya ọwụzie redio ọkpọtụoze so ọ ga-ewe nwaanyị checha nwoke checha ihe ga-emekwana ọsị ngwa onye ha na ọ ga-abụkwa na dịka ọ kakwa mma kwuru n'ilo kwuo ya ndị mmadụ amara so ihe anyị ga-emezi na ichekwa ego onwe gị nwe m na-eme di m ji ezobere m okwu nwe m na-eme nwunye m ji ezobe maka na igwecha wọdịzi dịka pụtezi ilo ikwu okwu ya onwe difference adị ọzọ maka ihe gị na ụdị gị kwu as one buru ya ịgakwa oyiyi nke ọzọ isi a di m si na ọ ga-ezutere m fon ka ihe di gị sikwa na ọ ga-azụtere gị ọ dịzi ka ha na-eme competition ihe a ka anyị ya bụkwa ihe na-emekwa anyị nzuzo ụnụ afụgono ka ya bụ ihe si aga okwu anyị ji n'aka ya bụ gịnị mere ha ji esobere onwe ha ihe ndị dị otu a na ọ bụrụ osi ha ezi osi dị ha ezi ekwesịghị iji ntị na-abụ were naanị ya ma ọ bụrụ na-anụ ya afụ ihe dị otu a mana n'aka nke ọzọ ahụ enwere esi m ajọ nwoke maọbụ nwaanyị maọbụ di na nwaanyị ị na-abụ ha na-enwe ekwentị ya bụ ndị Igbo kpọrọ fon ha kwesịrị ị na-enwe nke ndị Igbo kpọrọ paswọdụ ọ kwesịrị na-adị iche nke nwaanyị kwesịrị ịdị iche nwaanyị enwe different password na fon ya nwoke enwe different password na fon ya ihe na-ajụ bụ ime ihe na-abụọ ọ pụtara na enwere ihe nzuzo nọ n'ime fon ha chọọ ha ka nwunye ha maọbụ nwaanyị ha maọbụ di ha mana ihe ị chere na ya bụ okwu nna daalụ ọkwa mana ile anya n'ọlụlụ di na nwunye ihe anyị na-akpọkwa trust na ndị oyibo si trust ọ ihe na-eme ka di na nwunye kwuru ọ bụ na ị kwere na di gị ikwekwa na nwunye gị na ama m na di m ọmanwe me ihe ga-eweta m obi ihe oge iwepụ anya maka na ọtụtụ ndị oge ịmakwa anyị nwa bụ ụmụ nwaanyị anyị na-echeka ihe eruo okwu anyị emeghị okwu iwu maybe oke na asị na di gị o nwekwa sekretary n'ọfịs onye na-agwa ya okwu nwaanyị onye dere ya akwụkwọ nwaanyị onye na-ama ihe na-eme na ebe ọ nọ ihe ọ na-alụ nwaanyị oke inwe ya na adịkwa ya na fon gị na ya na-ekwukwe mana nwaanyị chego ọ ga-ajụbazi gị onye bụ onye na-akpọ gị onye bụ nwaanyị na-akpọ gị mana ọ bụ na ikwe na di gị ọ hụrụ gị n'anya onwe ihe ọ ga-eme ka o metụọ ya ka iwe wekasịa gị onwe ihe ị ga-eme wefu anya mana ọzọ dịka ibi ya ọ dịkwa mma ịgụkwa di gị ọ nwunye gị si your secret code maka ọnwụzi mbọsị ị na-arịazi ọrịa inwe oke kwu okwu enidi ihe a ga-eji enidi phone or even your ATM password gwa nwunye gị gwa onye ọwụna onye mmanụ onwe ị ga-eme Chineke na-wepụkwa ife ọjọọ nwe ihe emeni ka ekwetu gị si ga-eme ya so ọ dị mma ọdụlụ di na nwunye ikwesị ị na-ezobe ihe onye ọ dị mma ụnụ anụgo n'ọnụ nne dị ọra mma ọ sị na ọ dịrọ mma ya bụ nwata nwaanyị izobe paswọọdụ fon ya ebe di ya nọ maọbụ din ya ịmakwana ya ka bụ eziokwu enwere ọtụtụ di na nwunye ama ego ị na-alụta ime ama ego a na-akwụ gị ọ dịghọ mma ndị ọma na-ege ntị ya bụ okwu nke atụkpọtụkpọtọ kara ahụ gị bụ nwoke bụrụ nwaanyị biko
ya bụ ihe a na-ekwu okwu ya ka ọ ntị na ọ dị ezigbote mkpa maka na ọtụtụ ụmụ nwaanyị enwe ha ya bụ trọst n'ebe di ha nọ ọtụtụ di enwekwara trọst n'ebe nwunye ha nọ dịka nne dị ọra masị kwuo makwa na onwe mbọsị m na-agakwa ahụ m di na nwunye anọ ha chọọ iwere ego ịmakwa na nwoke alitue n'ime moto gaa ebe ha na-edonye ha tiekwa ọsị nwunye ya nọ n'ime moto ọ na-ezobezi ọpịta ihe a ụdị ọmmanụ na etu ka esi chọ ka nwaanyị ahụ si dịrị ọ bụrụ na mesi enwe ka o si nwa ọ na-adị anya ya ọ bụzi ndị ụlọ akụ ewerezie ọ dị mkpa ọ dị mma ndị ọma na-ege ntị ụnụ afụgodi ka o si aga nne dị ọrọ mma kwutachara ya bụ okwu na ihe na-ebute ihe ndị a nke mbụ na ọ bụ ịhụnanya adịrọ nke abụọ bụrụ trọsụ nwoke atrọsụ nwaanyị atrọsụ ha nwoke na ihe ndị dị otu a ọ na-adị mma ndị ọma na-ege ntị asị m na dịka o si aga na anyị ga-agakwa obere ya bụ ezumike obere egen ka anyị jekwa n'azụ ụlọ jeme gịnị ya ṅụrụta obere mmiri nata obere ikuku ọ bụrụ na anyị bịaghachikwa ya bụ okwu anyị ji maka ya were bịa anyị ga-etinyekwa ya aka onye ọma na-ege ntị echefula ịgala Isimbido TV klikie laikịara anyị share ya mana Facebook mana YouTube mana Instagram na-ewọchị ya bụ ihe emume ndị a ọ ga-eme ka gị na ezinụlọ gị bụ ndị nwere amamihe lelu nkiri nwere enwe ndị ọma na-ege ntị anyị ga-echigata azụ biko nọsi ike ana m abịa